agwụ bụ agwụ bịa gwụrụ ọjị agwụ ndị mbụ bịa gwụrụ ọjị agwụ ndị abịrị bịa gwụrụ ọjị ihe na-emere ihe bịa gwụrụ ọjị ihe na-emere ihe bịa gwụrụ ọjị anyị achụọ na aja n'ụbọchị taata n'isi onye akpọrọ Okoroafọ mmadụ Abụchukwu anyị si kuke mmụọ anyị si kuke mmadụ ebere agwụ isi bịa tọọ ọjị Okoroafọ mmadụ Abụchukwu ọ ga-adịrị ya na mma ọ ga-adịrị ya na mma ife ọma ga-ebido mebere ya ife akụ akụ ife enwe mmepe ụzọ eke mmepe ụzọ orie mmepe ụzọ afọ mmepe ụzọ nkwọ ihe ọma bịaba ọganiru ogologo ndụ ife akụ akụ ife enwe isi nka uke mmụọ pụọ n'ụzọ uke mmadụ pụọ n'ụzọ ya ihe na-eweta akpa ha sapụọ ihe na-eweta oyi mmụọ ihe na-eweta oyi mmadụ ife na-eweta aka nkụchasị ife na-eweta gbasịa mbọ bụrụ nkịtị nkịtị ka anyị si apụ n'ụzọ ya na dịka anyị na-agụ ọjị ya n'ụbọchị taata n'ihu ndị bụ agwụ isi a sị m na Okoroafọ mmadụ Abụchukwu ọ ga-adịrị ya na mma a sị m ndị ọcha bido kwụbi ụgwọ nnekwu ego eji eme investment ego eji arụ họteelụ ego eji arụ ofis steshọn ego eji arụ kọmpanị ekwu m na ọ ga-adịrị ya mma ọ ga-amụ nwoke ọ ga-amụ nwaanyị ọ ga-arụta ezigbo nwaanyị ife dị mma ọganiru ọṅụ ihe makwa ka nsi ya pụọ n'ụzọ ya ihe erimụju pụọ n'ụzọ ya obere egbu ya gbuo onwe ya ọ bụ ihe si n'aka mmụọ ọ bụ ihe si n'aka mmadụ na-egbochiri ụzọ ya n'ụbọchị taa ka anyị na-achụrụ aja ndị ọgbanuke ma ọgbanuke mmadụ nke si n'aka onye ụwa nke si n'ikwu nke si n'ibe nke si na ngwurube nna ya nke si n'obodo oyibo ahụ ọnụ n'ụbọchị taata anyị si webe ya na n'ọjị agwụ isi ngị bịa gbaa ọgụ ndị eme agwụ isi ngị bịa gbaa ọgụ ụrụ asị bịa gbaa ọgụ anangwuru bịa gbaa ọgụ akpụ ezenobo bịa gbaa ọgụ akpụ na amụ ite bịa gbaa ọgụ ogwu mmiri bịa gbaa ọgụ Okoroafọ mmadụ Abụchukwu ọ ga-adịrị ya na mma Eke Orie Afọ Nkwọ ihe ọma bịa mere ya ka bụrụ ka ọrịa agwụ bịa gwụrụ ọjị Okoroafọ mmadụ Abụchukwu ndị ama agwụ nsị bịa na ọjị ya anyị kwuru ọrịa dịrị ya mma anangwuru bịa tọọ ọjị ihe ọma bịa gwụrụ ọjị agwọ na-ere ike nga dibịa bịa tọọ ọjị agwụ nsị dibịa bịa tọọ ọjị ndị mmadụ ndị aja bịa tọọ ọjị onye kpụrụ Okoroafọ mmadụ Abụchukwu anyị na-achụli aja ndị ọgbanuke ihe na-eweta akpa ha sa n'ụzọ ya ka anyị si ya pụọ ihe na-eweta agbasịa mbọ bụrụ nkịtị nkịtị ka anyị si ya pụọ ihe na-eweta nnaghachi azụ n'ụzọ ya ka anyị si ya pụọ mmụọ bịa rie aja mmadụ bịa rie aja ka ọ dịrị ya na mma Okoroafọ mmadụ Abụchukwu ndị ji aka na-eri rie ndị ji aka ebe eri ya were ka ọ dịrị ya na mma ihe ma agwụ isi ya bụ nnekwu ụnụ anyị ji nnekwu a wee chụọ aja n'ụbọchị taata wee na-agbalite onye kpọrọ Okoroafọ mmadụ Abụchukwu uke mmụọ na uke mmadụ ka anyị si ya pụọ n'ụzọ ya ọ ya dịrị ya ma aja anyị chụrụ ọgazi ọgazi ka ọ ya bụ dịka anyị na-achụ aja a ihe niile na-abịa ọ na-ebere akwa ihe na-abịa na-atụ aka n'eze ya bere n'ụzọ ya onye ebido nwebezi ihe ọṅụ ọganiru ife akwa ife enwe